na mbọ na-agba ịkwalite agụmakwụkwọ na ọmụmụ n'etiti ndị ntorobịa ọkachasị n'ime obodo dị iche iche. Otu Umuada Umuona ekesaga akwụkwọ eji agụ akwụkwọ nyere ụlọ akwụkwọ dị iche iche dị n'obodo afọ. Ụmụ nwaanyị si n'ogbe 8 merubere ya bụ obodo bụ nnọọ ndị nwere nnọọ aṅụrị fụ ka ụmụazị bịa na-amakọ ha, na-ekene ha ma na-agọrọ ha ọfọ maka ịkwalite ọdịnihu ha. Amaka Chibuzo Okoye nọkwazi mgbe emelụ nke a wee weta akụkọ ịga n'ugbu a. Ụlọ akwụkwọ ndị litere elele na inyefe akwụkwọ ndị a bụ St. Maria Gorati Catholic Primary and Nursery School Umuona, St. Joseph High School Umuona, and Further Hope Nursery and Primary School Umuona. Ebe njem a gbadoro ụkwụ ịhụ na ụmụ akwụkwọ na-agụ ma na-ede ihe ka o si kwesị mgbe ọ na-enyefezi ya bụ akwụkwọ eji ede ihe ka onye president nke Umuada Umuona bụ Oliakwu Bridget Ume sịrị na ha bagidere na ya bụ iji wee kwudoro aka na-achị steeti a na ọgwụgwọ akwụkwọ n'efu o nyere ụmụaka ma sịkwazịa na nke a ga-eme na onye ọbụla ga-anachie n'ụlọ akwụkwọ. Ya bụ Oriakwu Ume gara n'iru ma sị na ihe isi ike dị n'oge ugbu a na-ama ndị mmadụ aka n'iru nke mere na ụfọdụ akwụsịgo ụmụ ha ije akwụkwọ ma site na ịkwụ ụgwọ akwụkwọ Gọvanọ Chukwuma Soludo kwụrụ ndị ụmụaka na akwụkwọ ahụ ha nyegasịrị ụmụ akwụkwọ na ndị nọ n'ụlọ ga-anachietezi ma gụwa akwụkwọ n'ihi na ọ bụ agụmakwụkwọ bụ ihe na-enye nchekwube n'oge ugbu a. Onye President General nke ya bụ obodo Umuona bụ Chief Kenneth Okoli gara n'iru ma kọwaa na ụmụ nwaanyị a bụ ndị o metụtara n'obi iji wee kwudoro Gọvanọ Chukwuma Soludo na onyinye amara o nyegasịrị ụmụaka n'ihe gbasara ịkwụ ụgwọ akwụkwọ ma yọzie ndị nne na nna ka ha fụ na ha dọnyere ụmụ ha ukwu ka ha na-eje akwụkwọ ma na-azụ ha na ebe ọ kachasị omume na akparama agwa ha. Ụmụ nwaanyị na-abụ ndị so na ndị executive nke ya bụ otu bụ Oliakwu Obioma Nkwọcha na Oliakwu Benedict Onyekozuru toro Gọvanọ Chukwuma Soludo n'ihi amụma ahụ ọ na-ewepụta na ngalaba agụmakwụkwọ ma sịkwazịa na ụgwọ akwụkwọ ọ kwụrụ na akwụkwọ ha nyekwara ụmụ akwụkwọ agago n'iru ibutu ntaramahụhụ ụfọdụ ndị nne na-ata mgbe ọ na-akọsịpụtazi obi ụtọ ya wee nye ukwu dịka ụmụ nwaanyị azọpụrụ ka onye parish priest St. Maria Gorati Catholic Church Umuona bụ Reverend Father Anthony Ezoke toro ụmụ nwaanyị a ma sịkwazịa na ha mego ihe dị mma n'ihi na afụtụbeghị ụdị a mbụ ma yọzie ndị eji okwu ha agba izu ka ha nyere aka ịhụ na a na-azụlite ụmụaka n'akwụkwọ. Mgbe ọ na-ekenezikwa ekene ka onye headmistress nke Maria Gorati School bụ Oliakwu Nneka Ugumba na Maazị Norbert Anyaboro nke St. Joseph High School Umuona siri na n'aha ndị niile litere elele chenere Umuada Umuona maka ihe ọma ha mere ha ma sịkwazịa na Chineke ga na-agọzi ha nyafụnyafụ. Inyefezi ya bụ akwụkwọ n'aka ụmụ akwụkwọ bụ ndị Umuada Umuona bụ ihe pụtara ihe na njem a. Abụ m Amaka Chibuzo Okoye maka akụkọ ụwa ABS.